ndị be anyị ọrụ nsogbu enye ihe ọrụ enye nsogbu nne nọ simenti nwoke ma bịa kpọrọ m simenti a na simenti ya akpọ nkụ ebe a ọ na-ejegharị na-achọgharị ebe ozu nwụrụ onye na m ihe ekọrọ gịnị kwa ọtụtụ Papa, ejere m ka m fee mkposi ebe a ka m nọ mgbe na-anyụpụta ihe dị ka ọtụtụ. Papa, kedu emere gị ya ikwu onye ọgwụ kịta ma hapụghị ihe egbu ogu papa ịgwa gị m onye mere gị ihe a ma hapụghị ihe egbu ogu ihe a bụ nke emere eme esemee papa esemee papa ọ dịkwa ka o fara iko nsọ fada onye maka na ọ na-eme mgbe ọbụla m jere fụ ya ọ na-eri m iko nsọ chere ijiri be fada iko nsọ wee buru ihe wee doo ihe na ngada wee tụpụta gị paịlụ ka ọ faịlụ ọ na-achọ ọkụrụ wee buru oge kịta ọ ya ha akpụ n'ala kesị m wee buru oge ọ ya akpụ n'ala fada iko nsọ mere gị ihe a Chineke gị na-ahụ na ihe na-ahụ na nzuzo fada iko nsọ wee lechaa nwa m wee rie ya ịbọ gị rigide ya ete wee ripụta ya paịlụ ka ọ faịlụ Chukwu abịa ma oke ọ na-eri ihe onye mụala Chukwu nke ka m na-ajụ ọkwa nka m na-ekpere oke ọ na-eri ihe onye mụala nna ọ bụ na ịza m mmebikwa aka ebe dị iche iche o mmebi aka ebe dị iche iche o maka onye tara m arụ n'isi bụ ọsọ ntutu ọ bụ na nga ata ya ma ata ya na otele mma nsọkwa nsị Chukwu na-ekwe ka m si ekpere gị o na ka m si ebu amụma na ka m si agwọ ndị mmadụ ndanya na ka m si ekwupụta ọrụ ọma gị niile mmadụ wee bịa nwa nwa m wee bịa buru ihe dị a wee bịa nwa m na ngada wee tụpụta ya faịlụ ka ọ paịlụ Chukwu papa ga ihe ga-emezi ife a ama hapụrụ gị Chukwu ka a hapụziere gị okwu a ka a hapụrụ gị ikpe a Chineke nwe gịnị Chineke nwe ikpe no Chineke nwe ikpe mana akwa amara na akwụkwọ nsọ nke mana ga abụọ na-agụ mere ka ịma ya sị na a ga-atagide onye ajọ omume afụfụ ruo mgbe ọnwụ ya ga-abịa ịhụla nke ka ọ dịbara Chukwu ọ dịghịkwa otu ahụ ọ dịghịkwa otu ahụ ọ dịkwa gị otu ahụ papa ahụ mba o gịnị ga-adịbara Chukwu gịnị ga-adịbara Chukwu ya ka ịbanye ụlọ gịnị ga-adịbara Chukwu chere ka m gwa gị ofu akwụkwọ nsọ ahụ mekwara ka anyị mara si anyị ekpekwa n'ikpe n'ọnyanwa ka ikpe dị ya ngwa ka anyị chere mara mgbe Chineke ga-esi n'eluigwe nke atọ n'otu obi abụọ ụbọ bịa ka anyị banye ụlọ ka anyị mara mgbe Chineke ga-abịa bụọrọ anyị ụbọ katkis ị na-alụ ya mmadụ eme nwa gị ihe a gị sị ka Chineke bịa bụọra gị ụbọ ka anyị mara mgbe Chineke ga-abịa bụ ụbọ mmadụ wee tụgide gị ihe wee tụpụta gị faịlụ ka ọ paịlụ iko nsọ iko nsọ iko nsọ iko nsọ ebe obi kara anyị iwee matagoro nwa m nwoke eke wee dụwa anyị otele wee dụnye ya faịlụ ka ọ paịlụ n'otule obi ya akakwa mmụọ ịnyụ ịkpagbu pụọ uwe iko nsọ jebe ebe iko nsọ nọ ọ pụọla odogwu bụ odogwu eji ihe ọnụ azụ odogwu ewa megbugido unu ọ bụrụ ofu onye fọrọ mgbe unu na-adịghị m njọ
Chukwu anyị sizi na ahụ nke ọkụkọ nke ọbụla bata ọnwụọ nke bata ọnwụọ ka ihe na-emezi ụjọ na-atụzikwa m n'obodo ahụ ha m na-ekwukwa nke m ụjọ na-atụzikwa m n'obodo ahụ ịhụla ụtọ ọ na-achị na-ahụ achọkwa m ka ọ gbasa m ịhụla Paris a m nọ atịkpa m ji atịkpa m na-ata achọ m ka ihe a megide bịaruo na ntị bishọp abịasị anyị na achọkwa gị ka anyị nọrọ ebe a na anyị si ebe a pụwa achọ m ihe ga-emebisi atịkpa m na-ata na convent anyị ghọtara onye nkwesị ka hapụ iwepụ anyị na convent a obi njin mmụọ elelele ịbụrụ anụ ịbụ isi anụ ịwụgorogbo kanga taa na-ata gị ga na-ata m ị na-ata m ma na-ata gị na-eme ihe ga na-eme m na-asụ ya gịwa na-asụ m na-aja ya gịwa na-aja m okpotokpo mụ ị ga-ata n'anụ ị ga-ata anụ n'okpotokpo ka ụbọchị ị na-apụ nwanne echi nke obi bụzi nsọ naanị ama nna m emecha bụrụ onye ji aga ala ọ gbagwojuru obere ihe ekele ka nchukwu ya nna m papa ịkọtakwara onye a Nnamdị obere nwa na-abịa eche m oge ahụ anyị na akwụkwọ oge ahụ m na-aga skuul onye hazi otu a ọ Nnamdị hazi otu ahụ o nwetara akwụkwọ o ji aga akwụkwọ na mba ofesi ọ ga-apụ nwanne echi ọ ga-abara nne na nna ya uru ugbu a nna ịpụrụkwa ebe ahụ echefukwele m echefukwele m enwekwa mgbe anyị bidoro ka m meji pụzi echefueli mpanị papa gị gwanụ mama gị ha niile anọchi ụdị akụ a ka m chọrọ ị na-anụ nna ịpụwakwa echefukwele m ka m esi chefu echefukwele m n'afọ nna na nwa na mmụọ nsọ ọ bụ n'aha Jizọs ị ga-efere ebe na onye ọcha agaghị ahụ ndị ire agaghị ị ga-aga ga-abara gị na nna ọ ga-abara anyị n'ewu uru n'aha Jizọs Kraịst. Nnamdị echọrọ ịga anụ mba ofesi ịlọta nwa ma na-akpọrọ gị si n'ala na-akpọ gị si na na-asọpụrụ gị ebe mmụọ anyị kpebiri na ọ dịghị onye ọbụla ga-esi obodo aga mba ofesi gaa obodo oyibo ma ọ bụghị nwa m nwoke Ugonna nwa m ọsọsọ Ugonna nwa m ga-aga mba ofesi lọta nna m ịchọ ka Ugonna nwa m bịa kpọrọ gị si n'ala ma ịbata ị ga-ara aja a ga-ewụba gị n'ụkwụ ị ga-ara aja na mgbe ị ga-ara aja Nnamdị Nnamdị nna
Nna ka ihe ọkụkọ maka ihe siri ike misa eriri afọ ekwensu onye asị enwere ọtụtụ ndị ọjọọ n'ala ma n'ime obodo ma n'ime ụlọ ụka mana ike niile dị n'aka Olise bịa gị mmụọ ogbi na mmụọ ntị ike ana m abara gị mba ana m enye gị iwu n'aha Onyenwe anyị Jizọs Kraịst n'aha Nna na nke Ọkpara na nke Mmụọ Nsọ si n'ime ya pụọ n'aha Jizọs. Ekwuola m okwu. Oge na-adịghị anya ga-ewepụ ya. Ọ ebe a ka igwe na-enye ụlọ ụka ọkụ dị? Ọ ebe a. Ana m anụ aha dịka Ọpara Jesu. Ọpara Jesu, Ọpara Jesu. Ụkọchukwu Ọpara Jesu. Anụ m ịbata nsị ka mbịa ka mbịa nnabata gị ka nsị. Ị mere nke ọma. Ndewo nụ. Ị mere nke ọma. Ndewo. Ọpara Jesu. Ọpara Jesu. Ụkọchukwu. Ọpara Jesu. Ndụmọdụ m na-enye gị dịka ọ dị ugbu a bụ na ka isi n'ajọ omume gị chegharịa ma chigharịkwa ma ọ wụ ya ị ga-akwa mmakwara n'ikpeazụ. Otito dịrị Jesu. Fada, ụtụtụ ọma. Onye nwe nọ ya kwere gị. Onye kwere gị.
mmụọ Jehova na-agwa m na ị nwere ọtụtụ. Ọ bụ eziokwu? Fada eziokwu ka ọ eziokwu ka ewu. Ọ dị mma, ọ dị mma. Ebekwala ha. Ọ bụrụ na dịka ọ dị ugbu a, onye nwe anyị emeela ka ị nweta ọgwụgwọ nsọ, ị na-ekwe nkwa na ị ga-eji obi gị niile, ike gị niile na mmụọ gị fee ya ofufe? Fada ekwe m nkwa. Ọ dị mma, ọ dị mma, dịte ọtọ, dịte ọtọ. Onye nwe anyị Jesu mgbe ọ nọ n'ụwa, ọ nọ na-ejegharị, na-eme mma, na-agwọ ọtụtụ ọrịa. Ọ ya mere o ji sị na ọgwụgwọ nsọ bụ nri nke dịrị ụmụ ahụ ụmụ Chineke. Jizọs ahụ nke dị echi gara aga, ọ dịkwa taa, ọkwa otu ihe ahụ ruo echi. Ya mere a pụrụ iji obiri ụtarị ya mee ka ị nwere onwe gị dịka ọ dị ugbu. Ya mere ka eme ka ahụ dị ike. Otito dịrị Jesu. Biada. Ngwa ka na bo. Bia. Ala ba bia no? Ya. Papa. Ta. Papa. Eke. Chete kwa ni hiye na dokra chete kwa ni nwere pa ni otulego. Maka ọkwụpụta ebe a, aga m ama ekwe ya aka. Papa, Fulike man, Fada batara ọfụrụ. Arụgo ya si. Okpochaga m ike ma. Ọtụtụ apa na anarị. Ọ lago fine. Ọ dịsị. Papa, get me the batches over. How is your I'm sure. Hey, Papa, you got that. Hey, hey. This is what I'm This is Christian one day. I can't see them. Now, I'm not going to go with Ruffle. Dico to her. The back and some. Hey! Ọkwa nke ahụ mmadụ ịkpọbata uchie ka ọ fụ mma. Ka ihe mụ na ya ejeta. Nke m. Fadike na aka. Ma ihe bụ na mmadụ kpọrọ akpọ. Nwoke a wụ mmọnwụ. Ịma ihe otu o si na-eme ndị mmadụ na-adị mma. Nnọbụdụ n'anya ma abụọ. Ọ mesị mmadụ abụọ aka enwere onwe ha. Chema anụ ihe. Chema anụ ihe nọ ama mme na-ema mme tụgara mashi na ntị. Fadike nna. Ọgwa echi na ya efe jiri nwụọ. Ka ndị ọzọ si na-anwụ. Ihe obi gị na-agwa. Atepam. Again. Ezigbo nsogbu odi. Gịnị mere? Ihe mere bụ na anyị wetara unu ozi ọma ihe unu metara. Anyị si ka bịa kwuo unu na anyị dị ime. Ọ nụrụ ya? Ndị ime.
isi na m mere gị anyị dị ime iji mee unu ga-abịa lawa ka anyị mara ihe anyị ga-eme anyị ga-ezi ozi anyị niile na nsoro okwu ị na-anụ lawa anyị mara ihe anyị ga-eme na anyị wu ndị semi ime anaghị a na-alụ nwaanyị amakwa m ihe unu na-akụ si gawa anyị chee unu eche ọ ya adịkwa njọ n'ịbụ dike kunye ugbu a jegburu m ụkọchukwu Ikenna maka ama na ịbụ dike kunye n'ịbụ dike ihe eji amara dike eruo kunye ugbu a jegburu m ụkọchukwu Ikenna kunye gawa o mego dịka ọchịchị obi m siri gị mmụọ ọjọọ nke esi n'ala ili wee pụta anọ m abara gị mba anọ m eme ka ikpe onye nwe Jizọs Kraịst ka ọ ma gị n'aha Jizọs anọ m eke gị agbụ edere ede n'akwụkwọ nsọ si na onweghị nwa agha ọbụla nke emeworo nke ga-eru m ahụ ga-emesala onye edere mmanụ aka ebe ị na-amachi imesa ya aka anọ m abara gị mba anọ m ezipụ ọkụ ka ọkụ gbaa gị n'aha Jizọs ka ọkụ ree gị n'aha Jizọs ka ọkụ ree gị n'aha Jizọs ka ọkụ ree gị n'aha Jizọs. Ị na-agba ọsọ obidobe Adakụ oge ka ezife udo dịkwa ka nke unu ekume ka ndị gbara ọsọ nsogbu dị ka ụdị nsogbu dị nneọma ya na ụlọma dị ime ha si n'anya abụọ toere ha gwagodi m na ihe bụ kịta wasị eziokwu ihe ọ gwara gị wee eziokwu chere ka m kwuo ya na ọ bụrụ na ụmụazị adịrị ime kịta anyị aba ma mma ihe na-eme anyị n'azụ ụmụ obere atịkpa ka anyị tara ha unu chọrọ enyemaka unu chọrọ enyemaka anyị chọrọ enyemaka unu nwanne m biko anụ ụmụaka ha tara ọ pụwala ihe ọzọ kedu ịchọ ka ime anyị chọrọ ka anyị wepụ n'ihe anụ Adakụ onye enyemaka nwanne m chai enyemaka anyị ga-enyere unu aka erikwala nri ha nwụcha ya ọ ga-asachasị ihe ha nwụcha ya ha dum moya na-ananụ sebe abụọ ụgwa na atịkpu unu kakwa nke ha ụtọ ndị agha mgbe na-ata anụ ahụ ọ dịghị ụtọ n'ọgwụ awara ọgwụ biko
Unsai ngogwa. No guardian mo. Uri fe ma. Unu ngogwa nwunye ga-eme unu. Nwunye ga-eme unu. Onye nyere anya ọgwụ asị unu nwa ha lee nnati unu bụ n'afọ ga-asọpụrụ onwe ya. Nwa na ya. Isai ngo. Nwa na ihe anụ. Okwade ịhụnanya ka m ji aṅụ. Onye ịhụnanya akwa ka m ji wetere gị ya ka ị ṅụọ pụọ. Nnu? Ṅụọ nnu. O juru gị ọnụ, loo ya. Were nwayọọ loo ya. Loo ya akwụkwọ. Wetu obi. Na anụ ya ṅụọ ọnụ. Imagon. Hanya aṅụsigo n'ọgwụ a. Ka anyị nabazie anụ maka na nna anyị ga na-eche anyị. Mba. Ịchọka mpụnụ mata ihe mere. Ịnụ n'ala ime. Mụ na ibe a nwayọọ ka anyị a kwụrụ onwe iwu na-alawa. Ọrụ gbara ọrụ. Ọgwụ a na were nwayọọ ọgwụ a na-arụ ọrụ. Anyị awụghị ị ga na-eti ka obere nwa. Ọ bụ ụtọ si arụ ọrụ ụtọ aka ọ Otu si arụ ọrụ. Ọ bịagokwa m nwa na-arụ. O metụ ụtọ ọ ga-adị mma. Otu si arụ ọrụ. Afọ m. Otu si arụ ọrụ. Wetu olu. Ọ ga-akwụsị gị. Wetu olu. Nwanne gị nwaanyị bukwere gị ụzọ ṅụọ, ga-etigwe mkpu ụtọ. Onye a bụ gị ụzọ ṅụọ. Ọ bụ mmiri ihe anwa. Ị ga-ahụ ya. Otu o si arụ ọrụ. Nwanne gị nwaanyị ezuwala ike na. Atịkpa abụọrọla onwe ya ọtọ nọ na omepe ụkwụ na nwa atịkpa. Ọbịa. Nke m ọra ka ha na-eyi. ụtọ echi si n'ọgwụ a jejere ọrụ. Ọra ka ha na-eyi. Ihe anyị ga-emekwa bụ ka anyị Uche. Nke m Uche ọkwa ọnwụ. Ọgwụgwọ ọnwụ. Uche. Ndị amụọla ka na-asị m. Achọ m ịga mkpọrọ. M ka chọkwara iwu onye ụkọchukwu. Achọkwa m ịga mkpọrọ. Ọmụnwa bụ onye chọrọ ịga mkpọrọ. M chọrọ ịbụ dibịa. Amamihe nọ gị n'obi. Ọkwa ọnwụ bụ ihe a. Ịma ihe mere nọ? Nọrọ ebe a ka m gawa ebe ụlọ fada ka m gaa ka m bụ nọrọ ka m garuo ebe fada. Aga m agwa ya na ọkụ a mere ihe. Aga m agwa ya. Gịnị ka anyị bụrụ ndị abụpụ ebe a? Bụrụ ha gawa ebe. Bụrụ ya bịawa. Ana m abịa.
Negu kam ne lari anya negu Jesus nwa David Jesu Kristi ịnọkwa ihe a na-eme kedu ihe na-eme ebe a katkist ihe nwere awa otu osi mee biko ele ka o siri mee otu osi mee ihe adabara anyị adabara otu o si adabara ụlọ bụ ụmụaka biko zianụ nnọọ biko ka gịnị mee biko agwakwala mmadụ ihe ụlọ biko aga m agwa mmadụ mana ofu ihe ka unu ya emere ese ha ofu ihe ka unu ya emere m ke ihe ọgwụ na ke ihe chọrọ onye isi ụkọchukwu anyị bụ Ikenna unu nwere otu unu siri gbuo ụmụaka agwa ya na esi otu ahụ gbuoro nya unu gbuoro nya ezobe m unu chere anyị gbutubenu mmadụ nke mbụ nụ isi gbutube mmadụ Chineke mmadụ na-agba atọgbọ ihe ọ bụ nchi ihe ọ bụ ewu mmadụ na-agba ọ bụ ewu ihe adaikwara n'anya adaghị otu ka o si adanyere ụnụ bụ ụmụaka mgbe niile otu ka o si adanyere ụnụ kekwanị nke unu na-egwu onye bụ unu ya eli ụmụazị ya ka unu na-egwu ka ọ bụ ọnụ ewu ka unu na-egwu anyị ga-eme ya unu ga-eme ya ọkwa unu ga-eme ya anyị egbu ka egbukọdo n'otu mgbe egbu hụ na-egbu fọrọ mere ya o mere ya o mere ya o mere ya o ịmara ihe ahụ mere onye ọzọ mere ya o ọ ga-asọ m mere ya o mere ya o gwanụ na-egwu n'ihe ọsịsọ n'ugwu anyị ya mere ya o mere ya o mere ya o mere ya o ị ka na-agbasa akwa biko mena kwa mana ka na-agụ ụka ochichagokwa m uche ka mgbasa nke ịma na onwe ndị ka mgbasa n'azụ ụlọ biko mee ịma ka na-aga uche nke ihe ọ dịkwa n'otu a makwa m oge ihe na-emezi ka ihe na-ejito ihe ndị iberibe aka adakọ hapụkwanụ achọrọ m isi ụmụazụ echichi marasị ha hụ ụmụ nwaanyị echi ọzọ agba ọsọ aghọta m n'ụdị agha ọkwa ịma na otu anyị nọ na kọnventi a anyị n'idiri ka anyị ji si uche na nke maka ike marasị mgbe ọbụla anyị chọrọ ha na-abịa ka ha na-akọ anyị ụkọ n'azụ mgbe ọbụla anyị chọrọ ha aghọta m ihe na-ekwu mana ọgwụkwa nna anyị ha ka wepụ afọ ime fa ga na-edina n'ụmụ nwaanyị ọgwụ na ụmụ nwaanyị a jee dina nwoke ọzọ bute ọrịa nke m na uche dinekwa ha wee bụrụ ofu ọrịa begbuye m na gị ịkacha ụdị nke ahụ ihe m chọrọ ime kịta wụ emesie ha ike marasị ha hụ ụmụ nwaanyị ha ga-ele ha anya ọzọ chere m na ka akpa gịnị adaka ihe awa ọkwa oke anyị chọrọ iji egbu oke n'ọla ka ihe jikwa na ọgụ oke eme
Cheche, ị chọrọ inye ya uche na nke m? Ọ bụ ka enye ya uche na nke m ka ha nye ụmụ ọpara Jesu ka ha were wepụ afọ ime anụ mara sị ha hụzie ha ga-agwa onye ọbụla ihe mere nụ. Na-ekwa mkpa bụ maja atọkwa isi gịnị? Ị chọrọ itinye ụmụ nwoke na nsogbu biko kwa aka m chekwara uche m ejikwa m uche m na-egwu egwu biko kwa. Adakụ ka ekisekwa n'otu a ịma na afọ m nke m n'anya nke ukwuu ihe m chọrọ ime okwu ka anyị mesie ihe ike ha hụzie ụmụ nwaanyị ha na-agba ọsọ. Idusio na ihe a ga-ere. Ọ ga-ere hapụ. Biko kwa na-ekwe mkpa bụ maja mekwa na anyị kwa ndị Reverend Sister. Ọ ga-ere. Biko kwa aka m ụjọ na-atọkwa m ụjọ atụla gị. Ha. Anyị mesie ihe ike. Ọ ma ọ dịkwa ka ọ bụ arụ ọrụ. Ọrụgo. Aje ha pọjeti na ndị ọzọ. Onwebeghị ụlọ ụfọ. Ụmụ rapụ anyị na-edu na ụmụ anyị ọzọ. Onwebeghị ụlọ ụfọ. Anyị emetụta ụmụ n'obodo a. Bawa, onwebeghị ụlọ ụfọ. Ụnụ ka ya fụ nketa ọbịa atị. Lekwe ha. Na-ekwe. Ugonna, nna ajụ gị gbachi nkịtị. Ebe ka ụmụnne gị nọ? Ama m atụgidela m n'ọma n'ụlọ ma afụrọ mma. Abalị abụọ nke hụ na nwa ị ga-elekọta ụmụnne gị anya. Papa nke bụzi onwe m maka n'ọma n'ụlọ ma. Ị gaghị ikwu na ejego m ebe ahụ afụrọ mma. Ọ ebe aka m si n'elu ka akwa m jide kasị anọ na mmiri. Ọ hapụ ọla iko. N'ọma n'ụlọ ma kwụwazi iko kemgbe abalị abụọ ọ na ka iko ha nwoke ka ha ga-anọ ruo kemgbe abalị abụọ. Ebe ka ị na-aga papa? Papa, eso m ga-aga na. Fada biko abịara m ka m kelechasịa gị nnọọ maka na obi dị m nnọọ sọ aṅụrị maka ọgwụgwọ egbochasịrị arụ m jupụtara m nnọọ na aṅụrị nnukwu anyị mere m ji gbadatasị ka m kelee gị. Nwanne m nwoke Eke, otu ihe m chọrọ ime ka mata awụna ọ bụ ọmụnwa onye ụkọchukwu Ikenna, ọ bụ ọmụnwa gwọrọ gị kama ihe eji mụ mee wee ịkwara ngwa ọrụ gwọọ gị. Onye gwọrọ gị bụ onye nwe anyị Jesu Kristi, ọ ya gwọrọ gị. Ọ kwana ya ka ị ga-enye ekele, ọ bụ ụmụnwa ka ị ga-enye ekele. Akwụkwọ nsọ sị na ọgwụgwọ nsọ bụ nri dịrị ụmụ Chineke. Eji m aka na ịnatago Jesu dịka onye nwe gị nọ ya zọpụta gị. Fada anabatasịgo ụmụ ya n'ime ndụ m sitere kemgbe ahụ ụbọchị nwa ya nabatara ya ihe a na-ekwu onye isi ụkọchukwu ihe isi m butere. Imeela. Fada ọ dịkwa nnọọ ka na ekpori ndụ n'ime ebe ahụ na-ekpori ezigbo ndụ ebe ahụ. Ọ ya amasịkwa m ma a gasị na m bikwa ebe a ka m sokwa uru na-ekpori ndụ ndị onye na-ekpo. Ama m ebe na-aga nwanne Eke. Fada mana iwe onye tere mmanụ onye Chukwu si n'igwe tee mmanụ n'elu ụwa ya pụtara na nwoke mmadụ ọbụla nke ekere eke nke gị na ị ga-ama aka. Amen. Ihe m na-akọwa bụrụ na ọ ga-amasịkwa ma ọ bụrụ esi m ka m were ofu nke ka m sogburu na-ekpori ndụ. Nsogbu adịghị. Onye ma ma echi ga-abụ ụkọchukwu dịka mụnwa. Ya bụrụ na ị chọrọ ịṅụ mmanya ọtọ
nke nwere m ọzọ n'ime ụlọ ka m ga-azụgo dị ike nke ka m bịa nzukọ obere ike nọ na I'm cao vậy. unu emene ncha unu mere m no eteta ụra atakuriwe ihe nyere unu were je egbu ụkọchukwu unu were eje nye nwa m nwoke si ya bịa nwa unu ya sị na unu amara na ya na-egbu egbu katkist m tikwara ya na mmanya otu isi si m ti ya ama m otu nwa gị nwoke si gaga akpọ ya para ya ti n'afọ nwa biko kwanụ biko ọ bụkwana anyị nwa mere ya ọmụwa mere unu na-abụ kwesịrị ọnwụ ekwesịrị m ikpochapụ unu na-abụ kịta mgbe unu anwụọ anyị ga-emekwa ya ọzọ biko anyị ga-emekwa ya ọzọ biko zi anyị nke ọzọ ugbu anyị ga-emeta ya otu isi chọọ ka anyị meta ya anyị ga-emeta ya anyị ga-emeta ya ịhụ na ihe dịrị anyị Job isi 15 amaokwu 32 amaokwu 31 ọsị ka ọ ghara ikwere ka ọ dị otu a ka ije unu na-eje ghara ịbụ ihe efu n'ihi unu ekwekwara ka ije unu na-eje bụrụ ihe efu maka ọ bụrụ ihe efu igbu unu nọ na-abụ ịma na mma kpọrọ ụkọchukwu jebe ebe ahụ ga-egosi ụkọchukwu ihe unu mere ọ ga-abụ ihe efu ọ ga-abụ ihe efu ngwa gawa nra nke onye ụkọchukwu unu eghekwana mmadụ ọnụ mmadụ kelegide unu ekele unu eghekwana ọnụ unu ekelekwana mmadụ unu na mmadụ atụpụkwana ọnụ ruo mgbe unu rutere na bụ ụkọchukwu unu ruo bụ ụkọchukwu unu mepee ọnụ gwa ha anyị okwu ọ daa ọgwụ etiri igbo ọmamụa okwukwe okwu n'ebe ị nọ ịnwụọ ọ bụ nke unu ekelekwana mmadụ unu na mmadụ atụpụkwana ọnụ ruo mgbe unu rutere na bụ ụkọchukwu unu ruo bụ ụkọchukwu unu mepee ọnụ gwa ha anyị okwu ọ daa ọsọ ya ka omenanya abụọ ọ nọ na-agụ onye isi kotere enu na-asọ
onye gwara okwu ga-anwụ bụ n'ara onye zuzuru ụlọ n'ebe a ị ga-abịa lawa ka m nwee ike gaa ime ahịa zụta ihe onye isi ụkọchukwu Ikenna semestari ihe ahụ o nyekwara ga-ezuzu ịma ihe igbu ewu ịnụ na sị ga-agwala mmadụ okwu ị chọrọ igbu m zuzuru ụlọ ka m gaa zụta ihe eduiri m uche Eke gbakwana nkịtị chọzi ikwu okwu enwe ihe mere Ike m na chịkwana ga-ajị gbachi nkịtị na ma dị mma chere nna agwa gị okwu ị na-akwụ ị na-ekwuzikwa okwu ka ihe mere gị kwuo n'okwu na ka ezikwanụ Papa. Papa. Hey. Papa. Papa. Akpọkwara chi ọzọ ma ọgwụ chi ọba akpọkwara chi ọzọ isi na-agwa m ihe agwa ka akwụkwọ nsọ ajụwe gị ka ọ bụrụ egbe mgbaba gị ma n'ụtụtụ ma n'ehihie ma abalị Ugonna ekwebara aka akwụkwọ nsọ asị gị n'ahụ pụọ ekwela ka o si gị n'akụkụ pụọ onye Chineke n'ime mmụọ na eziokwu kere kpee Hey! Papa! Papa! Hey! Papa! Hai, Chineke emere m gịnị? Emere m gịnị? Chai! Kedu ụdị nrọ dị ha? Mana otu ọ dị anọ m ahụ mkpịsị aka onye iro n'ihe. Anọ m ahụ mkpịsị aka onye iro ya na ndị otu ya n'ihe.
Kwa akwụkwọ nsọ edela ede n'akwụkwọ Aịzaya isi 54 amaokwu nke 17 na onweghị ngwa agha ọbụla nke akpụrụ nwere ike imegide m. Ọ dị mma. Mụ na unu ga-achịpụ na ya n'ekpere. Onwe ngwa agha ọbụla m nwere karịa ekpere. Sana kwesịrị ịga ụka lọtakwa n'oge. Anyị nọsọ ka iri ike lọta n'oge. Anh ga bố so. Anh bố so ba cũng ngồi ga mấy vai nó. Cắm mà. Cắm mà. Mà nó cái ga ba cũng. Uche, gị na ike. Ele onye dị elu n'okwu n'obi agbuo m. Unu gwa m nke eziokwu ma ọ bụ ya m ga-akpọ ndị uwe ojii ka a bịa nwụchi unu ugbu a. Ọ dị mma. Nna gị kpọ bishọp ugbu a ihe gbasara ya. Anaghị ebe orubedị na ịgba ọsọ. Ịgbachakwa ọsọ a na-agbafe ala ọsọ. Unu nwere ike ịgba ma unu enweghị ike izo. Ndị amụsụ bịara zụrụ oche n'ụlọ ụka. Lord Bishop ga-anụ ya. Catechist, anya ga-egbukwa onye isi ụkọchukwu ahụ. Nwoke m amatago na ị chọrọ igbu ya. Ugbu a na anya amadịgo ụta isi apụta na ihe anyị barara n'ime ya. Amaghị nọ n'ime nsogbu otu ị na-anwa anyị na. N'ihi ka gịnị mezi? Ihe m bịara kwa agwa gị na anya ga-egbulikwa nwoke a ọzọ. Eziokwu na-agwakwa gị. Gịnị ka unu na-akọrọ ihe nka? Mene unu na-akọrọ agba ka ite ka nwa ewu amụrụ ọfụ? Gịnị ka anyị kpebiri n'ụtụtụ? Ka ihe anyị kwuru n'ụtụtụ mgbe ụtụtụ? Onwe ihe anyị na-akọwa na ihe ọbụla anyị na gị na-agba kwuru, anyị achọkwaghị ime ya ọzọ. Ihe ọbụla anyị kwuru, anyị achọghị. Were aka gị gaa gboo ya. Anyị achọkwaghị ime ya ọ dị. N'anya ka m gwa gị, nwee imehie, ihe nke eme gị, nwee imehie ma ekwuo. Igwo mụ ekwuo. Ama akọrọ mba niile, mma akọrọ ụwa niile ihe unu mere. Ịkọkwa anyị mụọ ga-akọkwa. Kọrọ n'ụwa niile na ka anyị kọrọ ụwa niile ihe anyị makwa. Otu ị nọ n'ịma anyị ma gị. Onye ọbụla ma njọ onye ọbụla. Ịkọ nke anyị akọ nke gị. Ọ na-esigharị. Esi ihe akọ? Ịkọ nne nkọ nke gị, gị kọ nke m.
nya mụ na gị na-amazi aka nụ anyị na-ama aka ọ bụ ịma aka esikwa na ọ bụ ịma aka ya ọwụkwara ịma aka anyị makwa ihe ịma o anyị makwa ihe ịma nche anyị ma ihe ịma ịma ihe mma nkwuo gị kwuo iwe mụ na gị ama aka ọ bụrụ na be m ama aka onugwu ịgbago ọsọ agbataghị ya n'ọzọ ọ dị mma ọmụma Fada Ikenna inspektọ asị m na ọmụnwa Fada Ikenna amụ na-akpọ biko bịawa ugbu a na parish house anyị ime ebe ọwụ o nwe ndị nwoke abụọ ndị na-eyi mmadụ egwu ndị na-ebe a m chọrọ ka enwuchie bịawa ịbịawa kpọta ndị ọrụ ga ụfọdụ ndị aka siri ike ka gị na ha soro bịa bịawa ugbu a ọ dị mma ana m eche asị ka ọwụ akwụkwọ nsọ ekwuola ya na ga-emetụla onye tere mmanụ aka ikike ọbụla nwee ike dịrị n'ahụ ana m eji ọbara Jizọs eme ka ọ ghara ịdị ire Chineke onye mere ka ndị mmụọ ozi na-ejere ya ozi ka ha bụrụ mmụọ meekwa ka ndị ozi ya n'ụwa ka ha bụrụ ọkụ na-ere ere ana m esipụ ọkụ n'ebe ị nọ ka ọ gbaa gị n'aha Jizọs n'aha Jizọs ka ọkụ na-agbuo gị n'aha Jizọs Sorry,